Gọvanọ Chukwuma Soludo ekwuona na ọchịchị ya dị njikere ịfụ na ewunitere ndị ntorobịa ka ha bụrụ ndị ga-ezu ka eme kwụọrọ onwe ha nwee ọganiru kwalitekwa ọganiru na Anambra steeti. Gọvanọ Soludo mee ka amata nke a n'oge ọ na-enye ndọkanye nakwa ịkwalite akwụkwọ ego nke dị njeli naira 2 bụkwa nke eji ewunite ndị ntorobịa batch nke mbụ ndị litere ụlọ abụọ na amụma eji wee nye ha ọzụzụ nke akpọrọ One Youth Two Skills. Ka anyị wetara gị ozi a site n'ime studio anyị. Gọvanọ Soludo kwuru na ọrụ dịrị gọọmenti bụ ịhụ na ndị ntorobịa na ụmụaka bụ ndị akwakọnyere akụrụngwa nke ga-eme ka ha bụrụ ndị ga-abara steeti a uru. Ya bụ gọvanọ kwuru na isi sekpụ ntị abụghị naanị ikwe ka ndị ogbenye kuo ume kama na ọ bụ ikwe ka ha kwụrụ ọtọ nwee ike gbanwere onwe ha ọsọ ma gboo mkpa nke na-akpa ha. O kenere ndị ahụ ma gwakwa ha ka ha gaa n'iru bụrụ ndị ga-eme nke ọma n'ebe ọbụla ha nọ. Gọvanọ Soludo kenekwara ndị so azụpụta ndị ahụ bụ ndị Unizik Business School nakwa ndị ọzọ ndị nyere aka wee mee nke a. Gọvanọ Soludo bụkwa onye nke nyekwara ndị ahụ asambo. Ọ gwara ndị ahụ na ọ bụrụ na ha chọọ ego ha ga-eji kwalite azụmahịa ha gaa na Anambra Small Scale Business Agency maka ịnata mgbazinye ego. Na mbụ, onye kọmishọna nke ndị ntorobịa Maazị Patrick Agamba kwuru na ihe a na-elegara anya bụ ịzụlite ụmụ ntorobịa 1,000 ndị ga-abụ ndị milonia kwa afọ na steeti a. O kwuru na n'afọ 2 na-abịanụ ndị a ga-abụ ndị ga na-ewezi ndị mmadụ n'ọrụ. Onye deputy gọvanọ nke steeti a Dọkịnta Onyekachukwu Ibezim, onye sekretari nke gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelo, onye special advisor nke gọvanọ ebe o metụtara ndị ntorobịa Dọkịnta Nelson Omenugha, ndị otu steeti executive council, ndị eze ọdịnala nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.